Ewonu ndị ọma na-ege m ntị, kedu ka unu mere? Eji m aka na ahụ dị gị mma, eji m aka na afọ a na-agara gị nke ọma, ejikwa m aka na ọnwa ọhụụ a nke anyị banyere na-agara gị nke ọma. Ama m na otego unu hụdobego ihe ọgụgụ nke soro mmepe akwụkwọ nsọ. Ya dịba, mana ihe chọrọ ịgwa gị bụ na anyị alaghachitago. Ugbu a anyị nachitara nke ọma ime gị obi aṅụrị, imekwa ka ị na-atụgharị uche n'akwụkwọ nsọ gị kwa izuụka ọbụla. Achọrọ m ka ị gaa na comment section ka ị gwa anyị ebe ị chọrọ ka anyị gụọ n'izuụka na-abịa abịa. Mana tupu anyị apụọ n'ụbọchị taa, achọrọ m ka anyị leba anya n'ihe edere n'akwụkwọ nsọ nke Aịzaya isi 41 malite n'amaokwu nke 10 ruo na nke 12. Ọ si otu a: atụla egwu, gị ka m nọnyere, elela anya gburugburu n'ụjọ, n'ihi na mụ onwe m bụ Chineke gị. M ga-agba gị ume, m ga-enyere gị aka, m ga-eji aka nri nke ezi omume m kwagide gị. Lee, ihere ga-eme ndị ahụ niile ndị iwe ha dị ọkụ n'arụ gị. A ga-etinye ha n'ọnọdụ ihere, ha ga-adị ka ihe na-abụghị ihe, wee laa n'iyi bụ ndị na-alụso gị ọgụ. Nke 12 na nke ikpeazụ si otu a: ị ga-achọ ha ma ị gaghị achọta ha, bụ ndị gị na ha na-ese okwu. Ha ga-adị ka ihe na-abụghị ihe na dịka ihe efu, bụ ndị na-ebuso gị agha. Ebe a ka ihe ọgụgụ anyị nke ọmarịcha ụbọchị taa kwụsịrị. Achọkwara m ka ị sọskraịbụ. Ọ bụrụ na ị sọskraịbụ bụ n'ihe ọgụgụ nke soro mmepe akwụkwọ nsọ, achọkwara m ka ị like ya, ka ị dee ihe bụ kọment na kọment sekshọn anyị. Gwa anyị ka obi si dịrị gị na nlaghachita nke anyị laghachitara. Ka Chineke gọzie gị ma nọnyekwara gị n'ụbọchị taa. Ka ọ dịnụ. Daalụnụ.